Imano nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eji Eze-Ana Ugochi tubelu, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eji eme ọnụ. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, Eze-Ana Ugochi tubelu, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata, ọkwa dị mkpa bifo anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba ka na-aga n'iru. Ejego orim na tempụl dọmtụ achụ aja, kwubie okwu, gụọ ọfọ n'isi ndị enyi anyị na ndị niile sonyere anyị na aja n'ụzọ pụrụ iche nke ọnwa Nọvemba. Gịnị bụ aja anyị na-achụ n'igwe? Ihe a bụ aja anyị na-achụ n'igwe maka na igwe bụ ike. Aja mbunye elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu, mana ya anaghị esho testimoni na soshal midia. Nwere ebe ọbụla ị ga-afụ na soshal midia site n'ifuru tempụl ma ọ na-efuru ihu ọrụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na soshal midia ịmafịa, maka na ọ bụrụ ihe anyị ji maka ebịa. Anyị anarakwa esho testimonies, mana I can tell you na aja anyị na-achụ n'igwe ọnwa Nọvemba mere exactly 2 years anyị bidoro ya. O nwere ndị na-eso na aja isi ebidoro to date. Ọ bụrụ na ihe ọma adịghị eme, ha ma na-akọntinu na-eme. Kedu ka anyị si eme ya bụ aja? Ndị na-eso na ya bụ aja na-asọ fọwọdụ ya 3 prayer request anyị ga-edebere ihe ọcha, na-achụzi aja, na-ekwupi okwu n'isi ha maka na ike dị n'okwu ọnụ. Ụbọchị anyị ga-achịkọtazie like Thursday na-abịa n'ụgbọ last day of this November 2023. Anyị ga-eje na mmiri jee chụọrọ ndị mmiri aja, gbakọtazie n'ala na temple, chụọrọ entities of powers aja n'afa Chukwu Okike pụrụ ime ihe niile, ozi eburu wee mesara aka. Etu a ka anyị si eme ya. Yes, ọ bụrụ na ikwenyere na ike dị, ikwere na ike dị n'okwu ọnụ, mana sọ ndị sonye na anya bụ aja bụ ga-enweta nchịkọta ya na their WhatsApp numbers only. Enwekwara ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum, maka na ike Chukwu ruru mba dum. Ebe ọ bụla anyanwụ ruru, ebe a ka ike Chukwu ruru. Ebe ọ bụla ikuku ruru, ebe a ka ike Chukwu ruru. Maka na o nwere ihe nyere omume ka bụ ihe ị ga-ama. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, forward 3 prayer request gị, email donation talk to the account number, chat ya m na WhatsApp, agwazie gị other details I need for you in order to book you. Yes, akụzina ọta, when things are not working for you, you must do the needful. Yes, that is my little admonition this morning. Then ọkwa ọzọzie bụ ka ị na-anụ onu m na-atụsara ya ndị mmadụ. Ọ bụrụ na ihe ị na-anụ taa na ị chọrọ ịnụ ya ọzọ, maybe na ị na-watch from Eziokwu TV, jee na Ugochi tubelu Oraifite, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Ị ga-awọchị nkụzi a ma wọchịkwazie over thousands of messages, lectures anyị na-enye daily n'ọdịnala Igbo. Nkwaziri ike ishare ndị mmadụ. Ọ bụrụkwa na ị na-awọchị site n'Eziokwu TV, ọ bụrụ na o nwere Nollywood movie ọ bụla ịwọchị na channel a, ọ bụrụ na English movie ị chọrọ ịwọchị ọzọ ma ọ bụ ishare ya mmadụ, jee na Ugochi tubelu movie productions. Ọ bụrụ na Igbo movie, Nollywood movie, jee na Eziokwu TV Nollywood movies. Ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị. Ise den ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Mana ma mgbapụ ọsọ, ọ bụrụ na ị na-anụ onu m, you are invited na our annual feast anyị na-eme na festival na temple Agbo Love Feast and the birthday of Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Ị na-anụ onu m, you are invited. Rice and stew very plenty. Now ka anyị gaba na iru na nkụzi a.
nkụzi anyị ji wee ofu Chukwu dị, sọọsọ ofu Chukwu dị. Onye ọbụla na-agwa gị ekero Chukwu eke. Ihe niile na human factor ndị mmadụ na-eji aka ha ekeretiri onwe ha sere iru otu. Yes, agụgụ m so many spiritual books, world religion. O nwere ike from your comfort of your home. Ị nwere ike the only spiritual book ịma maybe na-amụnyere n'ụka na Christianity abụrụ Bible. So ọ dịzie ka asị na o nwere spirituality or spiritual books ndị ọzọ na-eme exist. Agwana m ndị mmadụ ndị ọnwụ na mie mma ha n'ọbọ. Ihe a ọbụrụ Chukwu ka a na-agbara ọgụ. Chukwu bụ mmụọ, ọwọ kasị akasị. That is God, the unmovable mover. Ọ bụrụ na esi ka ije gbuo nwanne gị, ọ Chukwu ka ị na-agbara ọgụ. Who sent you? Because God Almighty si na ga-egbu n'ọchụ. Nwere ka igbo onye gbuo nwanne ọ dike. Ịbụrụ dike. Now, ị ghọtara how things work. Ị ghọtara ihe bụ spirituality. Ka m kọwara ihe bụ spirituality. Ọ na-ewute m na some fanatics, yes, ga-apụta sị nọ nke anyị ka mma na nke anyị ka mma na nke nwanne ya ị na-ebu ilo na asị.